Agụ ọba were bịa. O zuru unu. Ee, ka anyị nwere ike kpọọ ndị ọzọ nwere ike na-agbafe ya ọsọ. Ee, ka anyị nwere ike kpọọ ndị ọzọ. Ọ ga-adị unu na mma. Ezigbo ndị egwu si atụ ga-abịa from ihe autonomous community. Kụọrọnụ ha aka, kụọrọnụ ha aka na ọ dịghị izi. Ọ dịghị izi. Ọrụ ka anyị na-arụ. Iticha ma ọ gaghị anụ ọbịa, gaa n'ọbịa, ịgbacha egwu egwu ụmụ nwaanyị, a na-agbacha egwu na-abịa ṅụọ laị. Isi nwere ike ejupụta oyi. Ịṅụ ọbịa, isi adụ ogo, ego nwa Igbo.